Jesus. Kwado ihe a ka a na-akpọdo motorbike. Hei, ihe erukwene nwa aka o, dịkwa ọ na-akpatakwa ego n'ọrụ ọ na-alụ. Ọ dịkwa m ị na-akpata ego n'ọrụ ọ na-alụ. Emeka nwa ma na ọ na-atanyo na-atana. Hai, ekwe na ihe ọma erukwene nwa aka o, ihe ọma elugo this boy aka. Ọ bụ ihe Emeka mere achieve disi ya na-agwụ. Ka ihe onye mekwa o na-ekwu si echere ihe ọ bụla ị na-eche maka m, ọ bụ gị nwa ka ọ ya atụ n'isi. Ị na-echere ọnwụ gị ka ị na-eche, ọ bụla m ma maka efu ihe ọma gị mkpuchi afọ ọnụ gị a ị na-eme appreciate ndị ọjọọ, ndị ọjọọ unu ka ya na Disemba ka m nwetakwa ya na-akwụ m. God have mercy upon us. Rubbish people.